Abịakwananụ n'ụbọchị taa. Aka m bụkwa ada ndị gboo, Ada Nnewi. O nwere okwu anyị ji n'ọnụ n'ife gbasara agwụ. Agba nke atọ ya ka anyị ji wee bịa n'ụbọchị taa, ka anyị kọwara ụnụ onye o kwesịrị ka ọ bụrụ ya nwa ga-alụ ụlụ gị agwụ, onye o kwesịrị ka ọ bụrụ ya nwa ga-alụ ụlụ gị agwụ, maka na egwu agwara ọgwa akarigo n'ebe ọ gbasara ọdịnala anyị. Ife wee na-eme gịnị? Ife wee na-aghatọkọzi. Na mbụ, ọ bụrụ na ị ka na-esonyere anyị n'oge gara aga, nnọọ, daalụ hinne. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-esonyere anyị, anyị na-asị gị nnọọ, ma gị mee ngwa ngwa ka ị pinyere anyị aka n'ebe edelu subscribe. Ọ ga-enyere anyị aka ka ọgbakọ anyị nwa na-eme gịnị? Na-adị mma n'ebe ọ dị ukwuu. Echefukwana ka ị pịara anyị aka ebe esere aka mmadụ. Ọ ga-enye aka mgbe ọbụla anyị tụbatara ụdị ejije dị otu a ka ị nweta ozi ya. Ọ bụrụ na ị nwee ajụjụ, jee n'igbe ozi ebe ede comment section ka ime gịnị? Ka ị jụọ anyị ajụjụ. Ngwa, gelụnụ ntị, tọọnụ ntị n'ala ka anyị dọwa anya bụ okwu agba anyị ji bịa n'ụbọchị taa n'ife gbasalụ agwụ, ife dị iche iche ekwesịrị ka ọ bụrụ ya ka a ga-eji wee lụọ ọrụ gị agwụ. Maka na ọtụtụ mgbe, isi ụmụnne anyị ha jee ka ha lụọ agwụ dịka esi eme ya n'ala Igbo, fa sị gị na fa amara ebe fa ga-ebido, na ha amaghọkwa n'ife eji alụ ya bụ agwụ. Ọtụtụ wee bụrụ ejekwuzie onye ga-alụ ụrụ ha agwụ, onye ahụ ga-alụ ụrụ ha agwụ emepee ha office n'isi, weruzie ha wee mee gịnị? Wee kpalụba ego. Ngwa, tọọ ntị n'ala ka ịfụ ma ọ bụ nụ ife ndị dị iche iche eji eme gịnị? Alụ agwụ. Dịka nwaafọ Igbo, egwu ngwa ngwa ekwuru okwu ịlụ agwụ ma ọ bụ ekwutere okwu ịgọ mmụọ n'ala Igbo, ị kwesịrị ịma na nzu na edo ga-adụ na ya bụ ife. Nzu na edo ya eso n'ife ị ga-egote a ga-eji lụọrụ gị agwụ. Ọjị Igbo ga-eso n'ife ị ga-edebe a ga-eji wee lụọrụ gị agwụ. Nkwụ elu ga-eso n'ife ị ga-edebe a ga-eji lụọrụ gị agwụ, maka na anyị ga na-agba dịka nkwụ elu, mana anyị anyị agba dịka ngwọ. Ọ ilu ndị Igbo so, maka na nkwụ elu ji nwayọọ nwayọọ na-atụ, nwayọọ nwayọọ na-atụ, nwayọọ nwayọọ na-atụ, obere oge ọ tụjuo na-agbọpụtasị agbọpụta, mana ngwọ ga-agba n'ike n'ike, gidigidi, obere oge ọ na ọ ya bụ na anyị ga na-agba dịka nkwụ elu na anyị ama mgba ka ngwọ. Anyị ga-azụkwanụ dịka afịa, mana anyị agha ana ka afịa. Anyị abịa ya ana na ha anabana, anyị agha efukwa na ha efubena. Okwu ndị Igbo bụrụ ọfọ ndị Igbo na-agọrọ anyị bụ ụmụaka. Ife ọzọ kwesịkwanụ ka idebe, ị ga-edebekwa ezigbo nkwụ ọkụ nke ndị be anyị ji eme mmụọ. I wee goo onye ji. Na mgbe gara aga, dibịa ga-asị gị bute mba ji 8, mana maka na ife nwezi ka o si wee dụ, ewee wetunata ya na mba ji na-anọ. Dibịa fụrụ gị n'anya ya asịkwa gị bute so ofu mba ji, maka na ya bụ ife eji eme ife siziri ike. Ụna na-aghọta ya? I wee debe n'ihe oke ọkpa akwala akwa ka ị nwee ike kwa dịka oke ọkpa, kwazuo akwazuo dịka oke ọkpa. Idebe ya nnekwu ọkụkọ, maka na nnekwu na-abụ ụmụ, ka nnekwu ahụ bụ ọnụ gị ụmụ, kpokọnatara gị akụ na ụba gị. Ọ bụ ọnụ gị akụ na ụba, okpokọnatara gị akụ na ụba ọnụ. I wee gotakwu ya nnekwu ọzọ a ga-eji wee gbaa ha olikọ. Ọ gwụchakwa ife eji alụ agwụ. Imeziere ya bụ dibịa ego 8, ego awọma, ego 8 ya adị ya, ego awọma ya adị ya, ogilisi ya adụ n'ife eji alụ ya bụ agwụ. Dibịa mgbafa, dibịa na-alụziri gị ya bụ agwụ ga-eme gịnị? Ga-agwa gị ka ọ ga-amazi ife ọ ga-eji ya bụ ogilisi wee mee. Akwa ọkụkọ Igbo ya adụ n'ife eji alụ ya bụ agwụ. Uriom ọkụkọ nwa sese, ya bụ nwa ọkụkọ akpụrụ ọfụ, dị n'ife eji alụ ya bụ agwụ. Ife ndị a niile bụ ife eji eme gịnị? Alụ ya bụ agwụ. Wegodo ife ndị a wee lụọ ya bụ agwụ. A na-agazi n'ihu, agwụ gị na gị enwere ike ọ bụrụ na unu na-egbuli agwụ ebunu n'obodo unu, maka na mba dị iche iche nwere ife ha ji eme agwụ ha. Ndị be anyị na mpaghara Anambra Steeti na-egbuli agwụ ha ebunu. Na-egbukwara agwụ ha ewu, ya bụ mkpi ewu, ka e wee kpochapụrụ gị ife ifere. Mana ndị Enugu Steeti na-egburu agwụ ha nkịta na mpaghara ndị ọzọ. Ọ dị ka ndị be unu si eme nke unu, isi etu ahụ ndị be unu si eme mee ya. Ọ bụrụ na ndị be unu na-egburu agwụ unu nkịta, igbuola agwụ unu nkịta. Mana na mbọsị izizi ahụ ị ga-alụ agwụ nke izizi, oke ọkpa na nnekwu ka ị ga-eji mee ya. Ọ ka esi eme ya. Ọ ife ndị a bụ ife ndị eji alụ agwụ na gịnị n'ala Igbo. Onye ọ dụrụ n'ọya maka ọ ga-alụ ụlụ gị agwụ n'ala Igbo bụ di nwoke ọbụla tozuru oke lụzugoro agwụ na ụmụnna gị. Ọ ya ga-alụ ụlụ gị agwụ ụmụnna gị. Onye ọzọ ga-anọkwa mbọsị ị na-alụ agwụ bụrụ ofu onye n'ime ụmụnna be mama gị, onye lụzugoro agwụ nke ya alụzu, ga-abịa ịlụtụrụ gị agwụ ikwu nne gị. Otu a ka a ga-esi mee ihe mbọsị ahụ. Chetakwa na ụkwa na-adụkwa n'ife eji alụ agwụ, ya na azụ ọgba akụ, maka na ọ ya ka ị ga-eji wee gbaa ha orikọ, maka na ife onye amaghọ karịrị ya. Emesịa, eme gịnị? Alụọ, emelụ gị nke a na-akpọ ụlụ agwụ na nwanne ya so ya nọ. Onye ọzọ nwekwara ikike ịlụrụ gị agwụ bụ onye ọbụla bụ onye nri nwere ikike ịlụrụ gị agwụ, ma ọ bụrụ na enweghị onye ya kwudo dịka onye nwere ọfọ agwụ na be nna gị ma ọ bụ n'ikwu nne gị. Ọ bụrụ onye ọbụla ịfụrụ ịgbabago oje lụọrụ gị agwụ, maka na mgbe ncha n'ọkwa na anyị bụ ndị mmadụ na-ebute ife anyị ji enwe nsogbu n'ọdịnihu, biko, maka na anyị ada amata ife amata wee je na-eme emezie ife sonya bụ ife a na-enye nsogbu n'ebe ọ dị ukwuu. Anyị abịago na njedebe na agba nke atọ n'ife gbasara agwụ. Chebiri na anyị na-agba nke anọ ka anyị bịa dọwakwa anya bụ okwu agba, maka na anyị ji okwu abịa na agba nke anọ. Aka m bụkwa ezigbo nwanne ụlọ nwaanyị, Eberechukwu Ada ndị gboo. Ka emesịa. Oh.